ụbọchị galụ n'ime ụwa o mana ifuru onye Igbo afụ biko kwara ibu gị nawa ịma n'obodo kpọla akpọ onye anyị na ya nọ taa awụ Prince Nnaemeka Dikeocha, onye abụ nwa afọ Igbo, nwa amadi mara na omenala Igbo. Ụbọchị taa ọ ga-akụziri anyị ka esi ekpe ekpere n'ala Igbo. Ọ bụrụ na onye Igbo teta n'ụtụtụ, kedu ka ndị nna nna anyị ha si ekpe ekpere tupu ndị chọọchị a na-abịa na-akụziri anyị a ga-ekpe ekpere n'aha nke a n'aha nke ọzọ. Anyị asịghịkwa na ije chọọchị kpee ekpere awụghị ihe ọma, mana ọ dịka omenala dị, anyị ga-ama omenala anyị. Ndị India nwere nke ha, ndị China nwekwara nke ha, ndị Japan nwere nke ha. Ya wụ elee ka anyị ga-esi kelee Chineke Chukwu kere ụwa n'ụtụtụ dịka onye Igbo. Prince Nnaemeka Dikeocha, anya Fulu, anyị na-ekene gị, biko kelee ọha na-ege ntị. Cha Igbo kenenu. Cha Igbo kenenu. Yeah. Cha Igbo rienu, ṅụọnụ, zụọnụ. Ise. Ọ ga-adịrị na anyị mma ụbọchị Eke, dịrị anyị mma ụbọchị Oye, dị mma ụbọchị Afọ, dịrị anyị mma ụbọchị Nkwọ. Mụnwa na onwe m na-ekwu okwu bụ Prince Nnaemeka Dikeocha, anya Fulu na Ekwe. Ekwe bụ nke dị n'Isun Local Government of Imo State na Nigeria. But biko na ndị nọ ebe a ka ọ ghara ịbụ na onye si na ya bụ onye dị etu a, mmadụ ịma ebe onye bi ka ọ na-awachi, born and brought up Onitsha. So dịka nwanne m nwoke si wee gwa m wee jụọ ka anyị kọwalụ ọtụtụ ndị mmadụ omenala Igbo. Omenala Igbo anwa ga-ebido ọ dịka ịmụpụta mmadụ tetara ụla dịka onye amụpụtalụ. Abịa na famili, maka okwu ma ya aba n'oyibo, abịa na ala Igbo n'ogige ebe amụlị, enwere okenye nọ na anya bụ ezinụlọ. Okenye dị n'ezinụlọ anwa bụ nna anyị, maka ọjị ịfụla a na-awa awa ife abụọ nwoke na-awụ ọjị. Nwoke teta ụla n'ụtụtụ, ome nne dị ọkwụ aka ụtụtụ. Ịma nteta ụla dị ewele ọjị na mmadụ ma onye ọbịa ọbịalụbeghị ma ọ bịalụbeghị. Atụrasị na ịbụ okenye nke nọ n'ezinụlọ, ịkpọkụ ndị nna nna gị ha ekere ụwa, Chukwu okike abịa ama, ị ga-ekene ebe. Kedu ife ihe eji wee kene ebe? Ihe ewele ọjị a nke nji n'aka ahụ, ọjị a ka ihe eji ọkụ ndị ichie. I wee welu mmanya ọkụ anụnwa, ya ka ihe eji wee mee gịnị? Wee dụọ anyị aka na ntị. Ka ebe ị na-ekwuru maka anya bụ ọjị, ị na-agọlụfụ ọjị, si ọjị a weli ya wee kene ndị nna nna gị ba, ndị ichie, fata ọjị a ma nye gị ife ị ga-eli, fenyekwana gị ife ga-eli gị. Mgbe ị kpọkụsịlụ fa welu nya bụ ọjị wee kene ebe ezi agalị, ọkwa na etu a ụka nwa abịalụ bịa welu ụka na-achọ ikpuchidozi ya nwe omenala. Like ụbọchị tata, adị m very sorry na some of you ejego n'ụlọ ukwu Jehova, ọkwanye ya wee ka ekele ụwa. Onye nwa wee obini ụkpa abịa a na-ekwukwe n'okwu ya, eke ekele ụwa. Onye nwa bụ onye a na-ekwu maka ya ibe a, eje ekene anya. Mgbe i were ọjị a wee gọba wee kpọkụsie ndị na-emeli ife na ndị na-emeli gị ife, ndị na-emeli ife na ndị na-emeli ife, wee kpọkụsịa wee gụdosịa. Onye a melụ ndị nna anyị fa ji ebi ogologo ndụ. Okenye ọbụla maalụ nsọ anyị wee lụọ ọjị wee kpọkuo ndị ichie, ndị nna nna ya ba wee gwafe okwu, ọ na-ebi ogologo ndụ. Because mgbe ị balụ wele ọjị na-ekwu okwu, abịa n'obodo, eze ọbụla na-achị obodo, ọchị ṅụ iyi n'ọrụ obodo ikwu okwu ka ọ ghara ịsị asị, oyipụ akpụ ụkwụ ya, o wele ọjị, o wele mmanya wee gwawa obodo okwu, wee kwuba okwu na ọ bụrụ na ya asị ya asị, anịnya tigbuo onye. Ife ọjị na-aga riri nne, and ọjị eji eme ebe a bụ ọjị gbadoro gịnị? Ọjị gbala ịnọ. Ịnọ anwa ọ gbala bụ nne dị Eke, Oye,
Afọ, Nkwọ. Mana sị mala amalụ na arụsị niile dị n'ụwa dị n'ala Igbo nwere ụbọchị ha ji eli ire. Ọ bụrụ arụsị niile na-eli nri ụbọchị Eke, ọ bụrụ arụsị niile na-eli ire ụbọchị Abụ, ụbọchị Nkwọ, ụbọchị Oye, n'ihi na ọkwa mba na-achị n'onu n'onu. O nwere ndị abịa na-azụ ụbọchị Eke, o nwere ndị abịa na-azụ ụbọchị Oye, o nwere ụbọchị Anwa bụ ụbọchị abịa anwa, na arụsị anwa abụrụ maka ili nri, enwe ike ọ bụrụ ụbọchị anwa bụ ili nri. Nya ka m ji wee na-ekwukwe mkpu onye ekwuchighị anya azụ, ọkwa mba na-achị n'onu n'onu. Ọ dị nka mma kwụsịkwa ebe a maka ife gbasara maka ọjị a. Ịchọkwa ka m kwuru na-akụọ maka ọjị, oleso nwere ife ị ga na-ajụ m, mụnwa na-etinye na nya bụ ọjị. Ọ bụrụ na ọ nwere ife chọrọ ịjụ m, den mụnwa na-akọọla maka nya bụ ọjị. Ndewo Anya Fulu. Ọ bụrụ na asị anyị kwuo, anyị ga-asị gị kwuru na-aga, mana dịka o siri dị, anyị ga-elebara anya. Ọ bụrụ na onye Igbo tete n'ụtụtụ, ọ bụrụkwa na onye Igbo na-edobe ha ọjị n'ụlọ, kedu ka o nwere ike isi gaa ọfọ ma o ji ha ọjị? Ọ bụrụ na onye Igbo teta ụla n'ụtụtụ, maka na asị na ịmalụ nna ị, ịmalụ ndị ichie. Ọ bụrụkwa na ịmalụ nna ị bụ na ịkwụla ọtọ inene nna ị pụba. Ịma nna ị bụ na ị ga-anọdebe nna ị nso. Ọnya bụ ịmalụ nna ị. Ịnọdebe nna ị nso, ife nna ị na-emefu, nna ị na-eme ya bụ iwu wee solie wee na-eme ihe ahụ ọ na-eme. Ịmalụ nna ị, malụ ndị ichie. Kedu ndị bụ ndị ichie? Ọ bụ ndị otu ọgbọ ya, ndị okenye ahụ bụ ndị na-abịakwute ya, fa na-ekwu okwu, ị na-egelụ ntị. Dịka ịjụ ma ọ bụrụ na okenye ahụ na o nwere ọjị na biya n'iru Chukwu na mmadụ, ọ bụ onye maali ka ọ na-ekwu. Bikọs mụnwa anọ nọrọ bụ okenye na-enwere ọjị, ụmụnna ya wee bịakwute ya. Ngwa na ụmụnna ya kwudo ya, ọ bụrụ na ị nwere ọjị, ị ga-agwanaba na ị nwere ọjị, ihe were nọ mmiri wee gụọ. Mana ọ bụrụ na ị nwere mmanya, ịtụọ na mmanya ụtụtụ. Ọ bụrụ na ị nwere nzu, ịtụọ nzu. Ụzọ ife one a bụ ife mma eji adọ ha n'aka na ntị, akpọkọ osepụla ụwa. Like isi wee jụọ ma ọ bụrụ na ọ nwere ọjị, ụmụ ife ịtọ ọ nwere nke ya akọ ya na be, o nwere ọjị ọma nwee nzu. Ụnụ ma ife nzu na-egosi, ụnụ ma ife mmanya na-akọwa, ọkwa iji wee dọkuo. Maka nzu bụ igosi ịnabata onye bịalụbeghị, udo na ọṅụ. Mana mmanya n'iru Chukwu na mmadụ, ọ bụrụ ka a bịa laba mmanya, sọrị, ịla mmanya, ọgwa mba na-achị n'onu n'onu. Ịṅụ mmanya ọ bụrụ ibe maka mmanya anwawo, ọ mmanya ọkụ. Ọ bụrụkwa wine nke oji, o nwere, mana more especially ịma na ala Igbo anyị nwere ife a na-akpọ kai kai. Kai kai, maka a na-ekwu okwu mmanya, o nwere ebe a ga-emebe ife omenala, a na-eji mmanya mmiri white or right wee mee. Mana proper sense n'ọgbakọ obodo, arụsị dị n'obodo mgbe nwụrọ ka agbaghalịsa, bikọs ụbọchị anwa ụbọchị ya bụ alụsị. O nwere ife ka a ghara inweta kai kai bụ mmanya ọkụ. Dịka isi wee jụọ m onye nwere ọjị na biya, onye nwere ọjị na biya, ị nwere ike iwere mmanya ọkụ. Ị nwekwara ike iwere ose ọjị, si anya iwere ose ọjị ka o mepee ụtụtụ, n'ihi na ose ọjị adịrọkwa aga ije ibele. Thank you. Ndewo. Ikwutele ya oge ị na-ekwu okwu, isi na ndị mmadụ nwekwara ike iwere mmiri, maka na ama mgbe my grandfather ọ nọrọ 113, enwere mgbe ọ ga-apụta n'ụtụtụ, bifo ya ekwụkwọ n'ụtụtụ, ọ kpụọ mmiri n'ọnụ, ọ gbufuo, ọ gọọ ọfọ, kpee ekpere, kpere ụmụ ya, kpere ezinụlọ ya, ọtara o were mmiri wụfọ n'ala, then bifo ya ebido wawa ọjị ụtụtụ. So ikwutechara ya, ya wụ na ihe anyị bịara taa wụ ka anyị kụziere ndị Igbo na Igbo na-ekpe ekpere. Ndị ụka bịa tinye onye ọbụla cheziri na ikpe ekpere wụ otu ndị ụka si ekpe ya. Ọ bụrụ iwuli elu, ndị mmadụ na-awụlizi elu na-awụda n'ala, echee na ọ wụ otu ahụ ka esi ekpe ekpere. Maka na a sị na okenye mechie ọnụ, ụmụaka egbu udele rie, chee na ọ bụ ọkụkọ. Ya mere anyị jiri kpọlite okenye. Anyị ma na ebe okenye, ịmakwa na omenala Igbo si ka ị bịa kụziere ndị Igbo, especially ndị Igbo nọ na mba ofesi, ka ị gwa ha na omenala na enwekwara omenala Igbo ka esi ekpe ekpere.
ọ bụrụ na nwoke tete nwoke nọchiri ezinụlọ ọ bụrụ na ị ga-echeche ka nna gị chi na ala Igbo bịa gọrọ gị ọjị mana gị nwa bụ nwoke ga-ebikwasa ezinụlọ gị aka kpere ahụ ekpere. Ndị nọ n'obodo ofesi ha nwekwara ike ime ụdị ihe a ka anyị jụọ gị n'ọnọdụ omenala? Thank you, Rinne Pope. Ndị nọ n'obodo oyibo kwesịrị ịdị na-eme ya maka ọ bụrụ na be emere ya mụnwa kedu ife m na-ekwulu mụ na ụnụ nọ ibe akịta ọkwa UK anụnwa ka m nọ ibe a wee na-ekwu nya bụ ife ị na-eme anya kịta ịfụrụ nya bụ ọjị eji nya n'aka anọ m obodo oyibo na-enyewu mmanya eji nya n'aka anọ m obodo oyibo mma eji awụ ọjị na-adịwagala onwe ya iche ọ bụrụ mma nwaanyị ji esi nri na kichin abịa na ana Igbo o nwere n'ọmata na m ji efela wee tinye nya bụ ọjị o nwere ife eji eche ọjị ọ na-adị ka ite ọna ya ka eji wele eche ọjị dịka ife ejiri m onye nọ ala bekee ọ na-agọkwa ọjị ka m gwa gị nke bụ eziokwu ọjị adịghị akọrọ m olee si bịalụ na mberede kpọọ ọmụmụ bịabalụ gị ife mana ịgwa m ya n'oge o nwere ife ya mee ka ọjị ghara ịdị nna akpa m ga-eji wee bịa nya bụ ife maka na asị na mberede nyere dike mana mberede ka eji welu amadike. Ndị nọ n'obodo oyibo na-eche ọjị ọ bụ ịmalụ anị ịmalụ nsụ anị ịsụ anị mụnwa nọ ibe ka m gwakwuo m ana m esi na windo be m na-enye ndị ichie nni o nwere ibe eme ka nni baa mụ ọnụ na be m a ka m ghara ibu ụzọ nye nna nna m fa nni nye arụsị nwa obodo a nni nye arụsị dị ikwu nne m nye arụsị dị be nna m nni m ga-akpọchasị ava wee nyepa anya bụ nni. So onye nwere ntị ya gelụ na onye nọ obodo be mmadụ ga-agụ ọjị mana iyi ebu ụzọ asị ọbịalụ be onye abịabune ka ọ nọkọ mkpumkpu apụkwana ya azụ iyi ebu ụzọ kpọkuo obodo ahụ ịbịalụ na beva o nwere arụsị nwe nya nwe obodo ife ọ sọrọ ya nya bụrụ o nwere arụsị dị n'obodo ị ga-ebu ụzọ wee kpọkuolu nya bụ arụsị dị n'obodo a. Ndewo anya fulu ugo biko anyị agaghị asị na ahịa ọma na-ere onwe ya ya wụ ihe anyị bịara taa omenala Igbo anyị bịara taa wụ ka ndị Igbo si akpe ekpere n'ụtụtụ ka ha si aga ọjị ụtụtụ ndị Ekpere Igbo na-akpọ ya ịga ọjị ya bụ na ha na-eji ya kelee ndị ichie. Ndị China nwere omenala ha ndị India nwere omenala ha ha na-asọpụrụ ya. Ndị Igbo anyị bịara hụ na ndị Igbo anaghị asọpụrụ omenala ya bụ mere anyị jiri weta ọnọdụ nzukọ a sị ka anyị kọwara ndị Igbo ka esi ekpe ekpere. Anyị agaghị egewe ogologo na ya wụ na omenala Igbo dị n'iche n'iche. Na mbọsị ọzọ anyị ga-ewetakwuru ụnụ omenala ọzọ ndị Igbo na-eme maka na omenala Igbo ọ bụrụ ma akọwa ya chi ga-eji chi ga-abọkwa anyị akọchabeghị ya ya bụ na taa ihe anyị na-ewetara n'ọbụ omenala ka ndị Igbo si aga ọjị ụtụtụ ana onye anyị na ya nọkwa wụkwa Prince Nnaemeka Dikeocha anya fulu ugo anyị na-ekene gị maka nke a. Ndewo. Daalụ nne. Ya biko ndị Igbo otu a ka anyị ga-esi weta ya n'izu ọzọ anyị ga-ewetakwuru omenala ọzọ ndị Igbo na-eme. Aga m asị otu a ka anyị ga-esi were ya taa. Anya fulu ugo biko kelee ndị mmadụ bifo anya apụọ. Igbo wu Igbo asị naba anaba ịkaala eze ka ị na-abịakwa abịa ịkaala eze ekene m ụnụ ngo onye ya ejikọ ya akwakwana ya ka nke m ga-eji wee kọ ghara ịkwa m asị m osepụrụ ụwa nyanye anyị ife anyị ga-eri enyekwana ife ga-eri anyị dịka nwanne m nwoke si wee kwuo bụ popu izu ụka ọbụla ụbọchị ụka anyị ga na-ewetala ụnụ nwekwa ife ọbụla ụnụ chọrọ ịjụ anyị ka akọwalụ ụnụ na-agbagwoju ụnụ anya ụnụ eme ka mụnwa bụ mmadụ mmalụ ụnụ mere ana ka popu ziri popu ozi popu ga-ezi nya bụ ozi onwe ife na-agbagwoju ụnụ anya dịka ajụjụ otu esi kwuo okwu ọjị atọ onwe ndị nwere ike ịjụ nwaanyị ọ na-aga ọjị nwoke ọ na-aga ọjị nwata ọ na-aga ọjị ọjị nwere usoro etu esi eme onye ọbụla nwere ajụjụ maka ọjị a o nwekwara ike ife gbasara maka ọjị a ya efinishiri ya ka anyị ghara ịgbaba n'ife ọzọ onwe ndị ọbụla chọrọ ịjụ ajụjụ fa ga direct to pope gbasara maka ya bụ ọjị ka akọwakwuola ya dịka o si wee kwuo ọ bụrụ mụnwa wụso okenye nọ na London dịka oge o kwuru okwu na mụnwa bụ okenye a sị na ife uso bịalụ nwata ife akụ abịala ya
ịmalụ nna anyị ịmalụ ndị ichie onwe ndị tọrọ m atọ nọ na London amarọ ka esi ejide ọjị were ekwu okwu daalụ nụrụ nne. Ndewo. Anyị nọ na ọ bụ na oge ndị Igbo na proper sense ka anyị si wetara nụ nke a. N'izu ọzọ anyị ga-ewetakwuru nụ omenala ọzọ ka ndị Igbo si eme ya. Ya bụ site n'ụbọchị taa anyị onye ọbụla na-ama na a ga na-ekpe ekpere n'usoro ndị Igbo si ekpe ya. Ya bụ anyị otu a ka anyị ga-esi dọbiri ya n'ụbọchị taa ka emesịa nụ. Obodo ịgalụ n'ime ụwa o mana ifuru onye Igbo afụ biko kwara ibu gị nawa ịma n'obodo gbọla